oneme ka mara ọzọ nta nwajari na ahụ ọnụbụ ndị n'ime Islam ọ bụ ụbọchị jupụtere n'ihe ọma o jupụtara n'ihe ọma karịa na ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Nsụka nke nọ na steeti Enugu wee nweta mkpụrụ ụbọchị abụọ gara aga dịka ndị ụka alakụba mere mmemme nke ama dịka Ida al-Adha bụ nke ama dịka Hajj ma ọkwanụ Sala n'olu anyị dịka anyị si wee mara ya. ma ihe a ị na-ahụ ndị a ị na-ahụ ebe a bụkwanụ ụfọdụ n'ime ha makwanụ ka nsị imirikiti n'ime ha bụ ụmụnne anyị ndị Igbo bụ ndị na-ekpe ụka alakụba bụ nke ama dịka Igbo Muslims. o wee bụrụ ka ha si wee mee ofufe nro na ya bụ ụbọchị Hajj bụ nke ha mere mkpụrụ ụbọchị abụọ gara aga bụ mkpụrụ ụbọchị nke 7 nke ọnwa Jun n'afọ 2025 anyị nọ n'ime ya bụ 7th June 2025. mana ọ bụrụ na ị gee ntị ị ga-anụ mgbe ọ na-akọwara ha na ụbọchị ahụ bụ oke ụbọchị nke Chineke wepụtara ha bụ ndị ụka alakụba wee sị na ụbọchị ahụ ka Chukwu kwere ha nkwa na oge mezuriri nkwa niile nke o kwere ha, ma gakwa n'iru na-agwa ha na ihe ọbụla nke Chineke kwadoro ha na mmadụ ụwa apụghị ịnapụ ha ya, na ihe ọbụla kwanụ nke Chineke na-akwadoghị na onweghị onye ọbụla nwere ike inye ha ya ruo mgbe Chukwu kwadoro ya. wee hụ ya bụ ihe onyonyo wee sị na ahụnụbeghị m ụdị nke a, mana ama m na ọ ga-amasịkwa ọtụtụ ụmụnne anyị bụ ndị ga-achọ ịhụ ka ya bụ ihe si aga bụ ofufe nro makwanụ ka ndị ụka alakụba karịsịa ụmụnne anyị bụ ndị Igbo ndị na-ekpe ya bụ ụka alakụba si edowe ofufe nro. wee sị ka m weta ya bụ ihe onyonyo ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ofufe nro nke ụmụnne anyị ahụ si wee gaa n'ụbọchị Hajj. ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. ọ nwego onye mmadụ ike isi na ya egbochikwe ihe ya bụ Chineke mere mmadụ, ihe ya bụ Chineke na mmadụ enweghị ike igbochi, ma mmadụ nwere ike ịna mmadụ ihe Chineke anụrịghị ya, ime na mmadụ ihe Chineke ebedulighị ya bụ ihe ha Chineke si na ọ bụkọ na onwe ya asị ya bụrụ, ma nke ọ sịrị na ya abụ na onwe ya na ya bụ ihe abụghị anyị ga na ya ọnụ ya onye kwajeta maka onyinye na o jere anyị site na ihe ọma dịchara iche iche. anyị asụ Chineke otuto dị n'ego uyola yọrọ dị n'ego mudo na ngozi Chineke dị n'onye isi anyị bụ onye ozi anyị bụ Muhammad sallallahu alaihi wasallam, dukwamanụ ndị be gedegede wawa sahaba tinyere ndị otu elilele ndị lele soro uzukwu ha nleli ihe ọma ji ruo ụbọchị ikpeazụ. udo na ego Chineke dịrị ha ndị ọgara unu bụ ndị musulumi ndị nọ n'ofufe nke Islam. ọ sọrọ nta bụ oge site n'oge nke Chineke, ọ bụ ụbọchị site n'ụbọchị nke Chineke nyefere anyị ya bụ oge, o mere anyị ya bụ oge, mebe ya bụ oge ka ọ bụrụ oge ihe ọma jupụtara na anụju, oge ihe ọma jupụtara na anụju. ma ya bụ oge, ya bụ ụbọchị bụ Idil Adha Mubarak, ya bụ ụbọchị egba nke a na-egbu ihe na nke nwere ugwu. Chineke nechiri anya azụ nta ndị musulmi niile ka ọ bụ ihe ngọzi, bụrụ ihe mgbaghara, bụrụ ihe ọma dịchara iche iche. oneme ka anyị mara ọzọ nta nwajari na ahụ ọnụbụ ndị n'ime Islam ọ bụ ụbọchị jupụtere n'ihe ọma o jupụtara n'ihe ọma karịa na ya na yawmul hajj al-akbar, maka na nta nwajari bụ oge a na-eme haji nke nwere ugwu, nke nwere mvuli elu. ọsọ batara bada yawmul arafa, ya ụbọchị bịa na anyị ka ụbọchị nke arafa gatachara ya bụ nya ya bụ anyị na-eme ọsọma yawmul arafa ha na-agwa gị okwu ya dịka ka anyị si dị ama ụmụnne m n'ime Islam, dịka anyị siri ama ọ bụ ụbọchị Chineke mere kwa onye ọfụ iche. o mere n'ụbọchị Arafa nwanyere nkwado nke ofu iche dịrị na
nke gbagotechere dịrị na maka gịnị maka na fọwọ na ya ladi atamala fi ha dị maka na ụbọchị ihu anyị nyere nta ụdụma onye arafa bụ chineke mejupụta na anyị ofufe na nwaanyị nọ n'ime ya n'ụdụma ụnya bụ arafat ya bụ chineke mejupụta na anyị ofufe na nwaanyị nyere anyị nọ n'ime ya na onyinye lele dị n'ime ihe ya bụ ofufe ro na bụ ụdụma ụnya nwaanyị nyere dịka chi ya n'ime Quran ka n'ime nsọ nke Chineke n'ime sọtụrụ maịda mgbe Chineke ọkacha ọchụchụ kwasị ọ sịrị na nta ụbọchị ọbụla ekwe azụ na nta mgbe ya mejupụtara unu ofufe nri unu ya mejupụtara unu ofufe unu ma nta bụ ya mejupụtara unu onyinye nlele ya enye mgbe ombunu nọ ọkwa ikirichala ya bụ ihe onyonyo a butere nkwumuche onye dị iche iche mgbe o fepụtara dịka ọtụtụ ndị mmadụ na-asị na ọ bụ okwu asị na ọ bụghị ndị Igbo bụ ihe ahụ. Ụfọdụ sị na onye ahụ na-ekwudo okwu na-agwa ha niile okwu na-agwa ha okwuchukwu na onye ahụ mụtara Igbo amụta. Ụfọdụ asị na Igbo ahụ adịghị ka Igbo amụtara amụta, mana ọ nnọọ otu onye Igbo bụ ihe nọzi n'etiti ndị ugwu wee na-agwa ha ya bụ okwuchukwu, na ndị nke ahụ niile ndị nọ ebe ahụ a na-agwa ya bụ okwuchukwu abụghị ndị Igbo. wee na-asị ọ bụrụ na ha abụghị ndị Igbo, kedụkwanụ ka ha si anụ ihe a na-agwa ha, kedụkwanụ ka ha si anụ ya bụ oziọma nke a na-ezi ha. Mana ihe m nwere ikwu ebe ahụ bụ na ọ bụrụgodị na ọ bụghị ha niile bụ ndị Igbo, ọ bụghị ha niile ga-abụ ndị Igbo, o nwekwara ndị ugwu nọ n'etiti ha, mana imirikiti n'ime ha bụ ndị Igbo. Ịbịa na Nsụka, ihe anyị na-akpọ ha bụ ndị Awụsa ebe agwa, maka na n'akụkụ ebe agwa aka ka ị ga-enwetakarị ha bụ ndị Igbo ahụ, ndị Igbo Nsụka, ndị na-ekpe alakụba. Ya mere nke a anyị hụrụ ebe a, eji m n'aka na imirikiti n'ime ha bụ ndị Igbo. Ọ dị mma, gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu si ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị, wee na-asị ka ijide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọkpụ gị, nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ, onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m bịa m ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.